guns, more than 10 guns, saying lie down. I don't know how to. I'm 10 stop. I'm missing words. Mother fanana. Eburu mubuta you no na no campo. Kidnappers camp. Ebute mu na campo. Ebwe na campo nda adiro na military cantonment. Abetu kuba ina na as na commander ga abia. Asika onye bo onye ishi. My driver sino omo boga. MC Charlie sino omo aboga. The other guy sino omo aboga. Akporo mo jebe somewhere. Timu na okada. You can imagine ebe onye bugi na okada nya egbe n'onu nyara egbe n'aka. Onye nke no gi na azu nyara egbe. Okada eto ozo. Ye no na akpo blood of Jesus. Have mercy on me. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi dị oke mkpa nke nwanne anyị nwoke bụ Maazị Oko Emmanuel Onyeka nke anyị niile ma dịka Okwuluọra ndị Igbo ziri dịka o mere ihe onyonyo live video n'iru akwụkwọ efere mba ụwa ya bụ ebe ọ nọrọ wee kọọ ije ya na ndị ntọ n'obodo Ụmụaka nke nọ na steeti Imo na mkpụrụ ụbọchị nke 30 nke ọnwa Julaị n'afọ 2025 bụ 30 Julaị 2025. Kedu ka ya bụ ihe si wee mee? O nwere otu nwata nwoke onye ị na-ahụ na iru ebe a bụ onye nke akpọrọ Okwuluọra na ahụ adịghị ya na ọ na-enwe nsogbu kidney. Okwuluọra ewee gbara n'ojewe ebe ahụ na obodo Ụmụaka a sị na anaghị aga obodo Ụmụaka aga n'ihi na ndị oji egbe anamaghị ndị ha bụ ndị na-atọrọ mmadụ na akpa mkpamkpa na ya bụ obodo. Okwuluọra na ụfọdụ ndị otu ya wee gbaranụ gawa obodo Ụmụaka wee ruo ebe ahụ na ezinụlọ nwata nwoke na-aya ahụ wee nọrọ ebe ahụ wee rịọwa ndị Igbo dịka o si wee na-emebu na mbụ si lekwa ọnọdụ nwatakịrị a na ọ na-achọzikwa ịnwụ anwụ si nyere ya aka. Ndị Igbo wee nọrọ ebe ahụ dịka ha na-ekiri ya bụ ihe onyonyo wee tụwa ego ndị o metụrụ n'obi wee tụkọta ego gbara ọkpụkpụ, ego gbaliterenu n'agbanyeghị na ego a na-achọ ezubeghị. Mana Okwuluọra sị na ya nwere olileanya na dịka oge na-aga ndị mmadụ na-ekirikwa ya bụ ihe onyonyo na ndị mmadụ ndị o metụrụ n'obi ka ga-atụtakwa ego. O wee sị na dịka ya sizi ebe ahụ ala n'ụbọchị ahụ ka ya pụtara nnọọ na ụlọ ndị ahụ na ya gbateghị aka ndị nwa eburu egbe wee kwuchie n'ogologo ụzọ si ya rituo come down, ya lie down, ya mado n'iru n'ala. Ha wee duru ya site n'ebe ahụ ọ madoro iru n'ala kpọlite ya wee tinye ya na ụgbọ ọgbatumtum ka ọ sị na onye na-anya ya bụ ụgbọ ọgbatumtum nya egbe onye nọchikwaranụ ya n'azụ dịka ya banyere ya bụ ụgbọ ọgbatumtum nyakwa egbe. Ụfọdụ ụgbọ ọgbatumtum ọzọ wee soro ha onye ọzọ wee nyarakwa ụgbọala ya wee sowe ha wee kpọbaa ya na kamp. Ọ sị na dịka ha buru ya wee baa na ya bụ kamp na ihe ya ji anya ya wee hụ ebe ahụ na ọnụ ya agaghị akọchanwu ya na egbe karịrị, ngwa ọgụ karịrị, ma ndị mmadụ karịkwaranụ. O wee sị na ya ahụgidere ihe wee na-arịọzi ha biko ha kechie ya anya ka ya hapụ ịhụkwanụ onye ya ma ebe ahụ makwa na onye ma ya hapụ ịhụ ya ma bịa gbagbuo ya. Ọ sị na ha jụrụ ajụ na ha agaghị ekechi ya anya na ihe dịka ọkara ndị n'ebe ahụ dị ma dị ya nke ọma. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwanne anyị nwoke a bụ Okwuluọra ndị Igbo dịka o ji ọnụ ya wee kọọ ihe anya ya hụrụ n'aka ndị ntọ n'obodo Ụmụaka nke dị na steeti Imo. Ya mere a sịla na Solex sị kama lere onyonyo ya. Hi everyone. Good morning, good afternoon, good evening. Everybody is in. And thank you very much. Open you share video, I'm very happy. I'm not day fake yesterday. I'm very tired and I'm very weak. Esi meba na akpọ Ụmụaka n'Imo State way, but Ananja local government area. Because take a time and share this video. Maka ife oje eme onye ihe me ọkọ bụ ka ọrapụ ime onye ọzọ. Adim thanks. So mmeji ya nwayo. Anya ebu m ihe a n'aka. Agwa m unu na enwe m sleeping problem. Ebu m ife a n'aka day before yesterday. Agbasịa m ọgwụ ụla. So ngwa ndị be m that na ị ga-eji Imo State. Onwe gbọmbọ ya na-akpọ Chinechere ma ama m onye
line o ji eme dialysis adịgo deti and ọ bụ na line a adị deti ọ na-ebinye mmadụ infection. Afụgo m da guy fụkwa ya mweta phone number ya n'ịntanetị kpọọ ya mkpọọ ya ọ dị aga maka na ọ na village ka ọ nọ. Mfụkwa the guy onwe one guy bi n'Enugu a na-akpọ Franklin Awuzie onye Imo State. Ọ ya nwa na-epost maka na Chinechere m that boy atagbugo onwe ya n'afọ. The only child ka ọ ba na mpi ya nwụ last year. Mkpọ ha na phone yesterday nweta ha day before yesterday wee gwa ndị be m na anyị ga-eje na ọkụ 7 o'clock ha mete m n'ụlọ ka anyị jebe Imo State. Ọ na-akụ 7 akpọte m n'ụlọ. Ụlọ m alahụbeghị for more than 6 months na-atụ m. Nsị ya na ya ma njezikwa ọ na-akụkwa na anyị nwa be mbịa kọọlụ m aka n'ụzọ si m na ọkwa nsị na anyị na-eji Imo State. Nsị ya na ya ma njezi anọkata ọ na-akụ 11 ntete si ya na anyị ga-eji Imo State. Ebe a bụ ebe m si wee na-agba ọgwụ aka m bụ ya n'aka na-eyi n'anya ị ga-afụ ọbara na ya. I'm removing it now. Ị na-anya efi ya ọ yi aka m bụ n'aka ewee wepụ m ife a sorry na m na-egosi unu ekwesịghị m igosi unu ya. M wee jebe Imo State. Franklin wee na-amara anyị atụ mana ka m gwa gị nke bụ eziokwu anụgo m maka ụmụaka so much. A sị na ụmụaka bụ na a na-agba egbe dị ya na a na-ekidnapụ mmadụ na ha ada na village na onye ọbụla nọ dị ya na-agba egbe but Chinechere ma ọnọdụ da boy ajọka. Abụ m mmadụ na-achụ aja. Ana m achụ aja ụtụtụ ehihie abalị. Ekiere m whatever you think and aja m na-achụ. Adị m achụ ya ka Chukwu gọzie m. I just want to do the right thing. Ọ ka m ji achụ aja m na-achụ. Mwopụ ife a m bụ n'aka. Ife a bụ ihe mmemme n'aka bụ obere ihe mmemme n'aka. Mana duto na m nwee diabetes. Ihe ọbụla mmemme n'aka adịghị ekwe ana. Ọ mere some people so why mada agba shoe, why mada agba ball. Ife a bụ common ntụtụ adụ m n'aka bara ọnya. Aka ma ngosi gị aka ma na-etinye mkpu. Duto na sugar m dị high. Mmelụ arụ. Adị prone to amputation. Enwe ike echi Chukwu ekwena enu na-ebe m aka. So back to the story. I rute na ụmụaka. That was around 3-4. Mpụta n'obodo nwere onye nọ n'obodo dị ka nwe ya na-akpọ ogoro ibu ghost town. Onye na-ajụ ajụjụ ọ na-agbalụ gị ọsọ. Onye na-ajụ ajụjụ ọ na-agbalụ gị ọsọ. Abụ m onye njọ. Ịma na ọ bụrụ onye kacha bụrụ onye ezi omume ka Chineke na-emere ebere. Abụ m onye njọ mana mụ na chi m dị na mma. Anyị na-ajụ ese na anyị na-eje ebe a na-akpọ ugbene. Adịka ọsụnọ iruo one St. Joseph Church. Ị jụọ ebe a na-akpọ ugbene na iruo n'ugbene na ụmụnne Chinechere ngaba ịkpọrọ anyị. Onye ọbụla ị na-ajụ ebe bụ St. Joseph ọ na-agba ọsọ. Onye ọbụla ị na-ajụ ebe bụ ugbene ka ugbene ọ na-agba ọsọ. To as God may have it, one man bere akwa gbapụta si ana anyị nwa na ya nwa bụ younger brother mpa Chinechere m na Franklin kpọrọ ya na phone. Nse ekene dị Chineke akpọrọ anyị baa. Ụda akwa mbe yesterday bebe m ya before. Unu mana ana m adị emotional na na-eme fundraising. Nke onye anya mmiri ekwe emu onwe bụ na anya mmiri na-apụta gị n'anya mana ọ dị apụta ọ na-afụ gị ụfụ. Ọ dị ka onye ihe mee too much. Sometimes ị na-ediri ibe akwa. Achọrọ m ibe akwa mana anya mmiri dọ m n'anya. Anya na-afụ m ose. Ndonate 100,000 naira maka enwere m ego wee na-ayọ unu na-edonate. Ndonate kwa 100,000 naira ọzọ. Mkpeche ekpere. Onye ọbụla watch video go back and watch the video. Ọ bụ na watch ya. Asị m Jehova ka usunu na nke ndị agha. Onye ihe ya dị m ezi mma onye na-adịghị agbanwe ma amasị amasị. Asị m ya Chineke na anụ ụmụ na anụ ụmụaka na a na-ekidnapụ mmadụ ebe ahụ na ọ dịrọ mma mana eji m okwukwo bịa nsị ya Chineke na ọ bụrụ na eji m ezi obi na ihe nji wee bịa na ụmụaka bụ ka ọ dịrị m mma dịrị ma younger brother bụ Chinechere m mma ma amara onye ọ bụ ụkwụ a nji wee bịa ụmụaka ka m were kwu ya naghachi Enugu steeti. Ebechara m ekpere a go and watch the video metụ aka m n'ala. Emetụ m aka na-abụ n'ala aka na-abụ bụrụ aja. Eburu m aka ma a na-asị m emetụ n'aka n'ala maka tetanus. Emetụ m aka n'ala bie ya n'aja bie ya onwe m na-arụ si Chineke otu o siri masị gị bụ Chineke otu ọbụla o siri masị gị ya dị onye ahụ. Somebody said I should talk in English. I said to God, if my intentions of coming to Umuaka was for good, lead me safely back to Enugu. I said that prayer. I hugged the grandmother. I hugged all of them. I entered my vehicle.
Immediately we left the compound and we took the right to find our way to the road. We saw more than 10 men on gun. And when I say no cooler and maybe a Fandimo state that I'm trying to bring up a propaganda. They were 10 guns, more than 10 guns, saying lie down. I don't know how to. I'm 10 stop. I'm missing words. Mother Fanana. I was shaking. I covered my eyes because the irony of it be if onye mo ebo. Amado miru na na nime moto driver ma park go. Madiru na na eti blood of Jesus. Blood of Jesus. Onye cause the same shut up. Nsi blood of Jesus. Eburu mo ozugbo. Somebody beni moto ebe no dolo ma aka n'ukwu. Dot wo mu nime moto. Mkpuchi anya mo na adoro mo na eti blood of Jesus. Eti mu na okada. Nwere iru mkpudo n'iru onye nke nọ na okada. Onwe onye nke bu egbe na abụ. Onye abu egbe na abụ rekwasị n'azụ okada m. Eburu m na okada na-eti blood of Jesus. Na-asị na onwere ihe mme na ma bịa kwa ori na aka ka m bịara inye na abịabe m ebe a before ha biko ha egbuna m egbu ha egbuna m egbu eburu m na moto. Ihe a m na-ekwu tata kedeti taa. Tata bụ 31st July 2025. Jehovah kusu niile nke ndị agha onye zọọ ndụ na 30th of July 2025. Ọ bụ na etinye ma owepụ ewepụ ka m rapụ ịfụ the 1st of August. Achọọ m ịfụ the 1st of August. Ma ọ bụ na etinye ma owepụ ewepụ. Brothers and sisters, eburu m na ọkada I dey phone na moto. My driver, MC Charlie na Obinna, my friend. Eburu m bute ihe unu na anụ kampụ. Kidnappers camp, ebute mu na kampụ. Egbe dị na kampụ ndị a adịrọ na military cantonment. Egbe dị na kampụ ndị a adịrọ na military cantonment. Ana m ayọ ha biko, can you please tie my eyes? Achọọ m ka onye m bụ fụ m ma ọ ka m fụ onye m maka hapụ ịgbagbu m. The truth is that I don't want to die. And ihe na-eme eji agbagbu mmadụ bụ akpụta gị ifu onye ịma ọgbagbuo gị. Nsi biko na unu melu m ebere unu kechie m anya. I was the one begging them ha kechie m anya. Ekechiro m anya. Asị mmepe anya na kampụ mmepe. Afọ more than 100 boys bu egbe. Afọ eji m anya mfu ọnwụ m. Enwe ndị jicha mma na ọma n'akụkụ. Anọzi m na-eche ka ewere mma. Asị m na a ga-eji mma gburie my skull. Ihe na-echezi bụ asịgo m Chineke ekpere ahụ mkpe. Asị m Chineke otu o si masị gị. Ọ bụ na ọtata bụ July 30 ga-abụ my last day on earth. Nsi Chineke ọkwa ịma na enwe m nne nwere ofe ụkwụ. Ọkwa ụma ha we struggle biko. Nsi Chineke na-edo m my mother anya. Ụmụnne m console ha. Ono ọbụna o si dị to the glory of God. Anụ m ene. Anọ m ona. Anọtụ ona elere izi egbe n'enu. Close range. Anọkata m chebe ọchị n'ime obi m. Asị m Chineke na ọ bụ na ọgị ka m na-akpọ. I want to see myself again in Enugu State. Asị m Chineke na ọ bụ na ọgị nwa ka m na-akpọ. Enwe ndị si m gose egbere m fonu m niile kponye ha. Do you know na ewere nke moto m? Onye ọbụla mana ihe nna anya bụ Toyota Tacoma. Asị m ha biko, can you take my Toyota Tacoma? Moto m nwee security. Mụnwa mechiri anya je gosi ha security dị moto. Si ha biko, unu onwe ike iburu moto a ka m were ụkwụ gbapụ ụzọ je maa ka m esi nweta onwe m n'Owerri naba. I surrendered my moto. I surrendered phone m niile. Si ha na password phone m niile. Were phone m niile buru my moto rapụ m. Nna Chineke dị egwu. Unu ọma na onwere onye metụ m aka n'alụ. Ịma na onwere ofu onye. Ka m mepere anya mfụ na half of ndị kidnapụrụ ọmụmụ onye mbụ. Ha na-asị onwe ha na onye a bụ Okwuluọra ndị Igbo. Na onye a bụ ezigbo mmadụ. Na onye a na-enyere ndị mmadụ aka. Ihe niile anọ n'ụmụaka na Njaba local government area of Imo State. Enwere ofu mkpụrụ onye metụ m aka n'arụ. Ana m agwa gị eziokwu. Ha were ego niile m nwee. Ha kpọrọ m jee na POS. I was taken to POS wekọrọ ego niile m nwee. Even ego niile ahụ m wee eji m obi m niile wee nye gị ya. Ewere m ego m niile nye ha sị ha biko buru unu moto m. Unu ewere ego m niile buru unu moto m chiri fonu m. Ofu ihe ka m na-ayọ ha.
asị m ha biko melunu m ebere abụ ihe niile abụ ndị Igbo please ndị a bụrụ ndị Awụsa Fulani ịma ndị be anyị na-awori onwe fa oge asịkwe m na Fulani adịghị eme ihe n'ala Igbo ndị kidnap bụ ndị Igbo ha niile na-asụ Imo steeti ọ bụrụ na onwe onye nọ di ya na-abụrụ onye Imo steeti ma na onye bigo n'Owerri ma ọ bịa n'Imo steeti na-asụ Imo steeti ihe m na-eche bụ ka a kụọ m ihe abịa tukwuba anyị na asị na kọmanda ga-abịa asị ka onye bụ onye isi my driver si na ọmụ bụ ọga MC Charlie si na ọmụnwa bụ ọga the other guy si na ọmụnwa bụ ọga akpọrọ m jebe somewhere timu na ọkada you can imagine ebe onye bụ gị na ọkada nya egbe n'onu nyara egbe n'aka onye nke nọ gị n'azụ nyara egbe ọkada eto ọzọ ihe nọ na-akpọ blood of Jesus have mercy on me ana m ekwu ya n'obi m blood of Jesus have mercy on me blood of Jesus have mercy on me blood of Jesus nsi Chineke na ọ bụ na o nwechi ọsọ mma ya zana m ọ bụ na ịbụ onye Igbo ebe ọbụla ị nọ nsogbu dị egbe m fụrụ yesterday ndị bụ egbe a bụ ụmụ okorobịa some of them atọ m ha atọ egbe a ndị a ji n'aka ka a ga-esi nata gị ya ebe bụ nwa bụ Okwuluọra ji pụta alive onye ọzọ ji ọpụtakwa na alive ndị a na-agwa gị nwecha akampụ onye ọbụla bụ onye ụmụaka gwa onwe gị eziokwu ụmụaka bụ ghost town ndị niile bi na ụmụaka agbafusigo there is no way you can ndị nọ n'ụmụaka bụ few people na-eme POS and they have no there whatever happens they take anọ m dị na-ekpe ekpere eburu m bupụ jee weta ego niile dị na akaụntụ m ibi nwoke m bata na Owerri yesterday ihe nji na akaụntụ m bụ 2000 naira ọ bụrụ na onwe onye chọrọ inyelu mmadụ aka kịta ọ bụrụ na ị na-achọ to help me before ọ kịta ka ị ga-help him because echeki BP m na BP m dị very high ewere ego m niile the truth bụ na ndị a bụ kidnappers ka anyị gwa onwe anyị eziokwu adị m asọ mmadụ anya Chineke sigodi na ụnyaahụ bụ my final day so be it one thing must kill a man ndị a kidnap m ụnyaahụ bụ ndị Igbo you need to know this ndị Awụsa na-akpa mkpa n'ala Igbo mana ndị mere nke a bụ ndị Igbo ndị kidnapụrụ m bụ ndị Igbo ha niile na-asụ Imo steeti and ama m na ha na-watch video after ka e were ego m akpọta m before commander bụ a very young man onye bụ commander ha mara mma these boys na-agwa gị adịrọ ka ndị ara these boys dị fresh these boys are looking good the issue now is ndị ụmụaka ndị Njaba ndị Ọlụ ndị Imo steeti ndị Igbo how do we recover these guns egbe dị ebe ahụ dị too much arụsị dị ebe ahụ dị too much ọgwụ agwọrọ agwọ dị ebe ahụ dị too much agwọrọ ịnọrọ ebe ahụ na-anụ isi ọgwụ ite ọnụọ ife ọgwụ agwọrọ agwọ ife a bụ ụmụ Igbo ife a bụ ụmụnne na-egbu nwanne ha nke a bụrụ Awụsa Fulani afụrụ m ọnwụ m n'anya asị m Chineke na gị nwa napụta ọkwa Silas ka ọ napụta Paul and Silas that you will surely deliver me anasị m ego m niile nsị na enwe ka anyị ga-esi naba burunu moto kwunu ma moto nna anya asọrịnda m moto m sọrịnda fonu m niile so ihe m chọrọ iji wepụta bụ isi m ị mana kọmanda nyere ọda the kọmanda nyere ọda si buru moto Okwuluọra binye ya kọmanda si kọmanda jụrụ m na ọ sụ ya n'Imo steeti ama asị ọ sị m na onwe onye mata ụmụaka nsị ya n'osa enwere ike icheki atọ m kọmanda ahụ atọ mana ihe nwoke bụ n'ukwu egbe gbaa m okirikiri ru 100 ka a ga-esi recover I don't know how to exaggerate no matter how trend dị na military ma whatever ịbanye ụmụaka inwe problem ihe njekwu ya bụ mmadụ kpọọ gị echi gị bịa wede n'Ọlụ agakwana mmadụ kpọọ gị bịa wede na Njaba agakwana ebe ọbụla mmadụ kpọọ gị bịa occasion ma burial ma bridal shower ma traditional marriage jụkwa ese ama m na nsogbu dị n'ụmụaka mana achụrụ ma eji m onwe m chụwa aja ka chi na-echere m wee dị ndụ onye maka nji wee jee ụmụaka
ana m achị na kpee ekpere si Chineke na ọ bụ gị nwa bụ onye kere ụwa, nsị na ọ bụ na gị nwa bụ Jesus Christ of Nazareth, Jehovah Adonai, Jehovah Sikeno, gị gosi m ya tata. Kọmanda onye nke ọzọ buru akpa m paspọtụ m dị de, ma international paspọtụ dị de, ọ sị buru ya bunye m, mụ mene akpa m ene na akpa m, ọ bụrụ na paspọtụ m eto zuru ezu, ekporo foonu m. Kọmanda si gbere foonu m kponye m, ekponye m foonu m. Osisi were si bunye m moto m, eje reverse ya moto m binye m. Kọmanda dinye mmadụ na-abụ ha buru ụzọ ka m na-eso ha n'azụ, na-enwe tim ọzọ nọ n'iru, na ọ bụrụ na tim ahụ fụ m na a ga-open fire. Agbagbuchago m yesterday. Kọmanda nyere ọda men ya na-abụ were machine dupu m na express, na tim ahụ nọ n'iru na tim ahụ ada anụ ife, na anụrụ ana sandụ moto m na a ga-open fire because ụmụaka bụ ghost town, enwere onye nọ there. Moto ahụ bịa dị strange to them. Chineke wee si n'ọnụ kọmanda dinye mmadụ na-abụ, wee soro anyị bukọta anyị bupụta anyị na express. Sa anyị gbazie express a direct, na anyị gbakọta express a direct na anyị ga-apụta Owerri. Moto adịghị na fuel m ejide m shishi, ego niile m nwee gwụrụ agwụ. Akpọrọ m jee na POS a na-atụrụ egwu na-analụ m transfer. Ife a na-agwa gị bụ biznes na ụmụaka. POS nọdụ ya bụ POS bụ ejide mmadụ. Enwere nke na-asị m be careful while making this video. Ọnụ nwa bụ na na-adịghị mma. Ọ bụrụ na ihe mee emume kwuru ya ka onye ọzọ mara ihe, ka onye ọzọ were ya mụrụ ihe, Chineke gbaa m ọkụ. Ndị a kidnapụrụ m na ụmụaka, onwere onye nke metụ ụmụaka. Half of them ma onye mbụ. A na-asị m okwulu ọra, God bless you. Onwe onye nke sị m na m emeghị ihe ọma too much. Na ọ bụrụ na ihe ọjọọ mee m na ụmụaka, na ana Igbo ga-abụ Imo steeti ọnụ. Edupụta m na main road. Anyị nyara moto mmanụ ejikịta ya pụta Owerri. Nsegburu ala chinyere Chineke aka enu. Si ya na enide nnupụrụ ya isi, ya nwa bụ Chineke. Mkpọ ya ọzọ ya zana m oku. Funny enough, anọ na-ekidnapụ m, mmadụ afọ na main road. Enwe ndị nọ na shọpụ ha na-evidio ihe na-eme. Igbu mmadụ na ikidnapụ mmadụ na ụmụaka, ọzi normal thing. Onwe esi m end the live session, mara end ya. Igbu mmadụ na Njaba local government area of Imo State dizika, ọ dị ka normal thing. Ọ dị ka ebe a n'Enugu now. Ime mmadụ attack, ndị mmadụ ga-agbapụta ka ihe ome. Mana anọ n'Imo steeti na ụmụaka, mmadụ ma afọ na ana buru m tii na ọkada, onye ọbụla nọ na-evidio, onye ọbụla na ọkụ nwere ife mee, mma na agwọ nọ n'akịrịka. Ọ bụrụ na ife mee emume aka ọlụ gị ya, ọ kwasị na onye mere mmadụ ka eji amụrụ ife. Ọ bụrụ na m abịa aka ọlụ gị ihe mee na ụmụaka na Njaba local government area of Imo steeti echi jee. Ife a mesịrị ruo n'ụtụtụ a. Pay attention to this part. Onye eji akaụntụ ya wee tụọ ego a bụ Ikechukwu Charles Obinna. Ikechukwu Charles Obinna bụ younger brother Mpa Chinecherem. Mpa Chinecherem nwụrụ na 14th May 2024, which is 12 months ago. 14 months ago. Younger brother ya bụ Ikechukwu Obinna Charles. That same people kidnap mkpụrụ that man n'ụtụtụ a. Emesim the fundraising. Singapiko, first thing tomorrow morning. Either na ha were Sienna or na ha book flight jeba Abuja. Chinecherem na anwụzi anwụ. Enemi anya. Ineda boy anya ndụ adịghịzi ya n'anya. Ayogo mo ya so much that na I can detect level of condition onye na ayo ya no. Chinecherem na anwụzi anwụ. Chinecherem bụ ofu nwa nwoke, Chinecherem bụ ofu nwa nwaanyị. Ọ bụrụ sọsọ kidney ka that boy na-aya. Ọ bụ na o ruo ezigbo na ọgwụ ka a ga-agụrụ n'ihe that boy na-aya. Ayago m ọya, and ana m enete ndị ọya. Therefore, I'm not a health worker. Therefore, mana enwe little things mma. Enwe onye bụ na-aya oyo na mfe ya.
I can predict or detect the level or how severe the thing there. Emmanuel Unetutua, these boys see kidnap promo. Jeme Dama anu Diego amere fundraising arrest. Ama munoma. Oga Bob Tam na main road na that place. Anyara moto 1 minute full police checkpoint. Anyara moto 1 minute full military checkpoint. Police in there, army in there. I don't know why. I want you to know this fact. Police in on the road, checkpoints. Na narande mmadụ ego. Ndami no there. Ndami no like 2 minutes away from every yedi na no eme. Eluo no tutua Mr. Ikechukwu Obinna Charles. Onya atụrụ ego niile na akaụntụ ya. This man buru ya n'ụtụtụ a. O nwere ndị nọ n'ịntanetị asị m gosi na evidence na kidnap m na ụmụaka. Ana m egosi gị evidence ma eweta fonu video be ndị kidnap m. Ikechukwu Obinna Charles bụ onye ụmụaka. O ya nwa ka eme fundraising na akaụntụ ya. Onye ọbụla bụ onye ụmụaka mana family nga yesterday. Onye ọbụla bụ onye ụmụaka ma family nga yesterday. Have you gone to the family to ask them if I'm yesterday? Hi, Jesus Christ of Nazareth. Emecha mbebe ebere si Chineke na amaghị m ihe m ga-eme ma ọ bụghị naanị ekpere. Nsi ya Chineke ya chebe m. Afọ m ọnwụ m yesterday. Nna ọ na-eme nkwukọta na ọ dị nke ọma dị ekwute. Ka anyị si wee rute ebe anyị nọ tata. Ụmụaka Imo State. Hi, Jesus Christ. You can imagine one keta egbe mmadụ 5 to dome egbe n'isi. Mmadụ were mma oge. Mmadụ were obejiri amami unu na-akpị ya. Mmadụ were obejiri na ọmụ n'azụ sị m nọrọ na na-eteretịnụ m na any mistake ogbuo m mmadụ etiti isi. Ka ife mme afọ m nwa nwa ogbenye. Nwanne ya nwụrụ anwụ na ya kidney failure nọ na village. Mma nnukwu ya bekatara akwa ụnya anya mmiri chee ịgbagbu m. Ka nnabazie Enugu ụmụ okorobịa ibe m jide m. Dobe m na ana nkịtị ka m nọ. Adị mmiri na-ezo. Before you know eburu mbuba n'ime ọfịa. From ibuba m n'ime ọfịa eburu mbuje na camp. Ana agwa m na camp ka nkụ. How do we ndị ụmụaka unu na village? Mmadụ si m gosi evidence. Evidence m na-agwa gị na abụ na onye ahụ atụrụ ego na akaụntụ ya. The same people who kidnap kwara ya n'ụtụtụ a. Mr. Ikechukwu Obinna Charles. Ọkwa akaụntụ unu tụrụ ego yesterday. First Bank Ikechukwu Obinna Charles. Ihe njekwu ya bụ ọ bụ na ịbụ onye I don't think na enwere igwe na ụmụaka. I don't think na enwere elders. Boys bu egbe adominate go. Ndị na-achị na ụmụaka bụ ndị bu egbe. Onye ọbụla tụkọ aka ọnụ mara na ihe a ga-eme. Atụgoro Chineke, unu atụgo Chineke chere m ego. Ego unu tụrụ da boy erika. Onye ma ndị anụ nwa na-akpa mbamba na ụmụaka ya ọha biko. Ka arapụ family Chineke chere m. Ka akpọrọ Chineke chere m jebe Zenith Medical and Kidney Center na Abuja. Ọ ga-abụkwa arụ. Ọ ga-abụkwa kọs. Na atụchara ego niile a. Duto katakata. Duto gbagharịa. Chineke chere m nwụọ n'ụmụaka. Ọkụ ya bụ na amụọ nwa n'obodo ọnwụọ. Ọkụ ya bụ na arụ na-eme n'obodo. Ọkụ ya bụ onwe ndị be anyị na-akpọ nsọ anị. Onwe ya na-akpọ nsọ anị. Anyị na-egbukwe mmadụ. Esekpu m ana. Besa anya mmiri na ana. Kpọkuo Chineke. Si ya zaa ya ekpere. Ama m na-eme release God word ka na release beri ya. Agba m family ya n'ụtụtụ. Asị na ndị ahụ kidnap mụ bịa kpọrọ dama na atụrụ ego na akaụntụ ya n'ụtụtụ. Afia bụ Ikechukwu Obinna Charles. Ọ bụ na m akpọtara ya, go to that video I ji tụọ ego yesterday. Onye ahụ atụrụ ego na akaụntụ ya, akpọrọ ya in the morning. All the family gwa m na abịa kpọrọ ya. Ama m na onwe ya emeri ya.
ama m na arapụ gị ya, ama m na akpọrọgo Chinechere m pụọ, ama m na ọka nọ na village. Ego unu tụrụ na akaụntụ ahụ dị egwu. Ihe eji wee tụọ ego a bụ ka Chinechere m dị ndụ. Onye ọbụla bụ onye ụmụaka n'Imo steeti na Njaba atụsi ego niile atụ, ọ bụ maka egbe na mma unu na-ebugharị mere akpọrọ this boy. Ọkwụnụ fụrụ ụdọ akwa nwa be yesterday. Oh, chicken sele. Kambia. Hi. Can go see the video. Onwe one video nwere ebe a. Ebe nwa na-ebe akwa. Ọ bụ na nwa besi akwa nwa maka wickedness unu. Ke video get that particular video. Na Christ. Yeah, yesterday. Nye Chineke tere maka. Chineke ga-enyere na enwedị unu ga-arịọ Chineke. Ọ ga-asọ ngọngọ. Ozugbo unu kwupụtara n'ọnụ, ya mezuru na family na Jesus Christ. Na plasta mbụ n'aka. Atụsi ego a. Ndị Igbo. Hi. Ọnụ n'oru, Abomination. ana m ekele unu. Taboo. Unu dị mbe eme. Mana ndị Igbo si na-agawa ga-agarube iji agwa ọgụgụ ọgụgụ. Ana m ayọ unu. Nke enyemaka nwụ na nwoke ebisa nye nga biko. Anyị na-ahụ aka ọrụ ma anyị na-ayọ unu biko ka unu mekwa ka this boy nwee ike ịmụrụ nwe Chineke m na-agọzi n'aha Jizọs. Atasi afụfụ ọ bụrụ gị nwa bụ egbe. Gị nwa bụ egbe ma Chinechere nji nwụọ. Of course. Electrical engineering 300 level. 300 level electrical engineering. Oya Bunatia village. Oya Bunata village. Osisi a na-ele anya otu. Na akwụkwọ na-ebe. Atụtara ya ego iburu egbe na-agbagharị. A na-echetara ya ọnọdụ ya. Ọkwa ifuru akwa nwa na-ebe. Ndị a na-ahazi kịta ha buru ego nọ ndị bụ egbe. All you need to do is to be fine. Education, no one ga-akwụ ụgwọ ya. Nen. Ya na-ayọ bụ ka ị dị ndụ. Nenu nwa. Onye dị ndụ na-agụ Ee, egbe mee this boy ji ka nọ na village tata. onye dị ndụ na-eleta ndị mụrụ ya. Onye dị ndụ na-abara obodo uru. Achọrọ m ka ọ gazie elu gị. Ọkwa ifuru ya. Mbọsị dị ka taa, watch a video and future. Ị nyere obodo gị aka. Nyere ala Igbo aka. Ife onye nọ n'ọnọdụ gị gbakwute ya. Ọ bụrụ na ị mara akwụkwọ, you can be in 300 level na ebe a. You can be. Nne, si ndị nyere nwa gị aka, thank you. Onwe video ọzọ m ga-egosikwa unu. ayọ unu biko ọta enu mere keka ake Chineke ga-agọzi nne n'aha Jizọs biko unu. I take Chineke as my first son because he's my co-wife child. Biko unu, he's only surviving son of his father. Please, I beg you. Only surviving son. Family a kịta ka eji egbe na torment n'Imo State. Send this thing to us. The Lord, you can never even no member of your family will be as different as it is in Jesus' name. Biko achọrọ m ka unu nene video ọzọ, pay attention to video a nene ya ọzọ biko. Achọrọ m ka unu nenegharịa video a. Electrical engineering 300 level. All because of this. Yabatek. Oya Bunatia village. Osisi a na-ele anya otu. Okay, now. Stop saying what? Is well. A na-echetara ya ọnọdụ ya. Is well. Unu na-afụ problem nwa nwe kịta bụ YouTube bụ egbe na ụmụaka. All you need to do is to be fine. Education, no one ga-akwụ ụgwọ ya. Ya na-ayọ bụ ka ị dị ndụ. Onye dị ndụ na-agụ akwụkwọ. Onye dị ndụ na-arụ ụlọ. Onye dị ndụ na-eleta ndị mụrụ ya. Onye dị ndụ na-abara obodo uru. Achọrọ m ka ọ gazie elu gị. Icheta mbọsị dị ka taa, watch a video and future. Ị nyere obodo gị aka. Nyere ala Igbo aka. Ife onye nọ n'ọnọdụ gị gbakwute ya. Ọ bụrụ na ị mara akwụkwọ, you can be in 300 level na ebe a. You can be. Nne, si ndị nyere nwa gị aka, thank you. Akwa unu na-afụ ihe ji this boy kịta bụ ndị bụ egbe. Anya mmiri ju m anya, I don't know, ana m e-process ya kemgbe taa, ma m ihe m ga-eme. Adị m totally heartbroken. Uncle ihe efu usekpuara ka ndị aja eje buru n'ụtụtụ a. A sị na ikidnap mmadụ na ụmụaka na ọ dị ka normal thing. For me, ọ dịrọ normal. Ebe m bi na ebe m si pụta ọ dịrọ onye ahụ. Ke assurance or guarantee m ga-enwe kịta na ego ahụ ka dị intact. Ịbịa na ụmụaka niile POS ebe niile.
ka ihe ji POS eme ekidnap mmadụ abịa were onye abịa mere ndị POS transfer mụnwa na onwe m POS ka eji were ego m niile mana arapụrụ m ya Chukwu nke m ama ndị bụ nke atụ ka e wee tritie mmadụ e were ego m niile na POS nwekwe m POS a kịta nwekwe information onye nsendịrị ego aja nye polisi echi but I won't do that. Asịgo m Chineke ya bụrụ aja nchụ mana nke m ama m wee bụ ịnụ akụkọ ọjọọ n'isi Chinechere m. Ama m na ndị na-achị Imo steeti na-enene, ama m na ndị ọnụ na-eru n'okwu na anụ Igbo na-enene, ama m na ndị Njaba local gọọmenti na-enene, ma ndị Ọlụ zone onye ọbụla na-enene, ma ndị Owerri zone onye ọbụla na-enene. Arụ na-eme na ụmụaka. Enwe nwa dị 24 years 300 level electrical engineering Yabatek. Nwa nọ n'ịntanetị na-ebe akwa. Nwa nọ n'ịntanetị na-ebe akwa. Nwa enwe nna ụnọ ha bi dị ọma ọ dị ka ọmụsụ ụnọ ata ka ha bi. Mgbe eje segbula na ụmụ Igbo tụọrụ ha ego. Ọnụ gọọmenti ndị ụmụaka jide m tọmentị chamụ narụ m ego m niile rapụ m nnaba. Eruo n'ụtụtụ a ha jegburu onye ahụ a tụrụ ego na akaụntụ ya. Ka ezi ka Chinechere m ga-esi je ụlọ ọgwụ. Ndị ụlọ ọgwụ si na Chinechere m need at least 70 million. Nsị ndị a na ọbụgoli 30 million or 40 ka atụta yesterday. Ha deposit eri ya ndị ụlọ ọgwụ ka ebuba this boy. Onye a bụ ofu nwoke, onye a bụ ofu nwaanyị, o nwere ikwu, o nwere ibe. Ndị o nwere enwe afọrọ ụzọ. Ọkwa arụ ka ọ bụ. Abịa n'ịntanetị echi si na Chinechere m anwụgo. Ọkwa arụ, ọkwa nsani, ọkwa abomination. Ọkwa ya bụ obodo na-amụ nwa na-anwụ. This boy nwere strong spirit. Ana m agwa people, ọ bụrụ mmadụ ịdị nsọ na-akpụketi ya nso to Chineke. Chineke nwere ike ịnọ onye na-aṅụ mmanya dịka m, onye na-achụ nwaanyị dịka m, were m na-eje ozi. Chinechere m nwụọ, ndị ụmụaka ga-ata afụfụ. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara nletu anyị si eme ya. Deere ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị esonye. Ekelekwa m gị onye asị gị jide ka ichi. Onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị. Asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.